ayi okokoko na mmabiago Morezi no mmo na kulu chimegu oko ruru ego se no ụmụaka ji nyere egwu Igbo abịa eye kaije nwanne Morezi no mmo na-ekwu oko ruru ego nkene ka egwu si ara egwu mmụọ na ji oke bụ ka anyị si eje ụgbanu egwu ịma na asị ga-ekwube ekwube n'enu ụwa ji m anya afụgo m ife akwụ unu na anụle nyaka iji tibe egwu m egwu Igbo ka mụ na-akụ ịgba ụfọdụ jere obodo oyibo ebe a na-achụ ego na-eji ụwa m ije nwoke na osiri ike n'enu ụwa ya mbọ Chukwu ịnụkwala ya ọ bụrụ na ọ chụsi ego wee nata be nne ya ka ozu ike ndị mmadụ enebe gị anya ịpụta ụtụtụ ka ya alụfe ego ọ bụrụ na ị mara ya ịbụla ajọ mmadụ maka mma na-ebu ya ka m ị ga-ebido ụwa n'isi aye ka ije nwanne Morezi no mmo na-ekwu oke ruru ego nkene ka egwu si ara egwu mmụọ na chi m oke bụ ka anyị si eje ụgbanu egwu adị ama obi mmadụ ka ọ nụ n'owu ụfọdụ ga-akpata ego nganga karịa ndị oyiba n'ihi nebapụlụva ndị mgbu onye kpata ego nye anyela oyi ya aka n'uwe sike ọrọzi ego na-achịzi n'ụmụ Igbo ụfọdụ na-eje ụka ka wee kpata ego ife ejelube dibịa ma farili nne ka ebute ike ọnụ m ka mmụ ga-akọlụ chi m Morezi no mmo na-ebe oruru nwanne m akụkọ ụwa ka anyị na-akọ ịnụkwala ya oke bụ ka anyị si eje ịmakwere ya gụ n'enu ụwa ka mba na-aza na Anambra ihe Morezi no mmo na-ekwu oke ruru ego nkene ka egwu si ara ogwegwu mmụọ na chi m Morezi no mmo na-eti egede n'ama ịgba ka ije ka anyị na nega m ntị ka ngwa unu onye tikalụ mmanya kene chi ya n'ọka mpako n'onye n'ụwa na ọjọlọ njọ unu na-anụkwa ihe chi m Igbo nwere ife ji wekwube nwa bụ okwu ịmakwa nwanya niile ebe a nwere oge ugwu nwanya bụ di ya makwa bụ mmịa n'enu ụwa ka mmụ na-akọwa ịnụkwala ndị nwe ife ogenede nwanya nwere ajọ omume a na-enyere odi ịnụkwala ya sobe ife ka ọ ga-emela oge n'ụwa ọ bụ na ilu ofe ọtị uwe kwube okwu na nwa bụ nnaja anọ gị ka ije nwanne Morezi no mmo na-ekwu oke ruru ego nkene ka egwu si ara egwu mmụọ na chi oke bụ ka anyị si eje ụgbanu egwu Chukwu ndị na-abọ abọghị Chukwu gozie ife na-abọ abọghị n'enu ụwa mmadụ nọ n'aka mmadụ adịrị izi Igbo anụgo ka m onye etili chi m egwu ịgba ma bịago ọma mma ga-afụ mma ị na-eme njọ malụ na njọ ka nke ga-afụ Igbo kwuru si na ife onye mere ka okwu ana ajọ omume na-egbu egbu ụmụaka chinyere ego ọkwa ife anyị fụrụ ka anyị na-ekwu n'ama Igbo eyie ka ije nwanne Morezi no mmo na-ekwu oke ruru ego nkene ka egwu si ara egwu mmụọ na chi oke bụ ka anyị si eje ụgbanu egwu
oge o si adị anyị tibe egwu na ndị nwe ife n'anya abatago ha na-esiri echi ngọ ị na n'onu m na ife niile na-esi na Chukwu ịnụkwala ya ọ bụ na ije olu oyibo kpara aka wee nata gbafụ ka ị gafụ na bụ ụwa ajọkakwa njọ a ga-akọba gị ọnụ sị na nwa nwa n'oge onye viu ibute ego bụ ibute ego ụwa ga-abịa onye na-akọ ọnụ ibulu chi ya anya ọ dịghị ka ọ dị izi jee na-ekwu ya ebe ahụ ka ị ga-eji mara na efe ụwa na osiri ike ịnụkwala ndị nwe ife eyi ka ije nwanne orezi nọ mụ na-ekwu oke oruru ego nkene ka egwu si ara ego mmụọ na chi m oke bụ ka anyị si eje gbanuwegwu otu egatụ n'ụwa n'ike ịchụọ ya n'ike na eziokwu na ịgana n'ike onye chi mere eze ga-echi a na-azọrọ eze azọ ụwa bụ ụwa Chukwu mkpụrụ ịtọlụ ka nge ya awọlụ ịnụkwala ya ịbụgo mmụ na egwu nwe ụmụaka chinyere egwu ọnụ mmanwụ ọjị bụ oke osisi wesalịla ọjị na-akpa ya nkwụ a na-alịrị ọjị kwada Igbo na ọnwụ bụ ụgwọ na onye dị ndụ ga-akwụ ya akwụ ịnụkwala ndị nwe ife n'anya abịa ọ sị gị iji ebute ego ka o bunye gị ike onye na-ebie gị ike ineneli ọfụma onye ga-eli eli nya ka ụwa na-achọ ọ bụ na ibie ya ego iburu onye eliri eli ka ije nwanne orezi nọ mụ na-ekwu oke oruru ego nkene ka egwu si ara ego mmụọ na chi m oke bụ ka anyị si eje gbanuwegwu ekene odogwu ịmala ụkpaka ndị Igbo na Malaysia eze ọmọkọ n'iyi ala chifu ngike egwu na-ekwu odogwu ego ụkpaka ndị Igbo na Malaysia chifu ngike egwu na-ekwu chifu fụrango ndị n'Igbo na Malaysia eburu m ịgba kene odogwu ọba nwanne m nwere ife ọba ndị eje mba na ọba nwanne m ọba white ngike egwu na-ekwu ọba ụgbọelu oke ego ka ndị si eje ọba ka mụ na-ekwu ọba nwere oge ga-elisie gị ike mmụọ ka mụ na-akpọ akụbi gị ngike egwu na-ekwu n'elu ụwa akụ ibu nnekwu mmadụ CEO Akubik Entertainment Production Agobig Lion Family Agobig Kere Odumeje Unamanenda Post bụ ndekwu mmanwụ ụmụaka chinyere egwu mbọsa ịfụrụ Akubik na mpọ ifisi ego ọchị ga-alụlụ ka ụlọ CEO The Kings Hotel niile CEO The Kings Boutique na America CEO The Kings Unisex Saloon n'ime Filipo Akụne bụ mmanwụ Goresi na nụ n'anya ebebego ọzọ n'ụwa odogwu nwanne m onye mara obi nwanne igolu moto bunye nna gị ibe eji ama odogwu nya ka imerụ ụwa afụrụ asịdị olu ego ozi elu asịdị nwa ka nwa nwere obi eji eli ego Europe ka ị na-eli akịra na-eme gị mma obele nwa na ama ekenego ịnụkwala ya egwu anya jebe kwuru mmiri wee kwudo onye youngest producer CEO Ikochukwu movie n'Igbo odogwu machi mere eze na nwa koya odogwu Uzochukwu gwala ekwuru mmiri
youngest producer ọkwa na anyị na-ekwu ụmụaka ji nyere egwu odezi na mma egodogo nwoke o ruru nwanne m heiye ka ije nwanne odezi na mmụ na-ekwu nwoke o ruru ego gịnị ka egwu si ara ego mmụọ na ji oke bụ ka anyị si eje gwanuwe egwu oke n'obi rice na-alụ onye nwe egwu inu ụmụaka ji nyere egwu igwe ebe ego na anyị